Ụtụtụ ọma na ndị ikwu ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi, unu abụọla chi. Eji m aka na anyị niile rahụrụ ụra n'elu akwa ndị na anyị dị iche iche ma kulie na ndụ na ahụ isi ike n'ụtụtụ a. Ya bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ dịsịara Chineke anyị bi n'eluigwe, n'aha Jizọs bụ Onyenwe anyị, amen. Ọ bụ m bụ Maazị B.O. Maazị na-asụ Igbo, nwa afọ Igbo kajara akaja, na ya na-ekwu okwu n'ụtụtụ a. Ọtụtụ mgbe ka a na-ahụ ụmụ agbọghọbịa ndị na-anya isi na ha nwa ka esi erigbute nwoke anapụta ya ego, ndị na-ahụta onwe ha na ha bụ ndị wara anya, ma ọ bụ dịka ha si ekwu ya sharp, na ha dị sharp dịka ndị bekee si na-akpọ ya. Ụdị ndị a bụ ndị ha na nwoke na-emeghe sọsọ ihe na-anọ ha n'obi, ụzọ ha ga-esiri gbuo nwoke ahụ, ụzọ ha ga-esi napụta ya ego, ụzọ ha ga-esi mee ka nwoke a mata na ha kpọrọ akpọ na mmadụ. Ka ha na-emekwa ihe a, ka ha ga-anọ na-agwa ya na ahụrụ gị n'anya, erikwe naanị, kedu ka ị mere, ị bọkwala chi. Mgbe ọ bụla ịnwe ha na-ajụ gị ihe a, mana na ọ bụ gị nwakpọrọ ha n'ekwentị, ha anaghị eji ekwentị ha wee kpọọ gị. Na-agbanyeghị ihe niile, ego niile ị na-enye, ihe niile ha na-erite n'aka gị, ọ na-ahịa ha ahụ iwepụta ego ha goro ihe eji eme ọkpụkpọ oku, tinye n'ime ekwentị ha wee kpọọ gị. Kama ha ga-eme ya, ha eme gịnị? Ha eme apịnyọ nke ndị bekee na-akpọ flashing. Ha ga na-eme ya, ha emegide gị nwa akpọ ha. Ọ bụghị na ha enweghị akara ha ga-eji wee kpọọ gị, ha nwere ya, mana ha chọọ ka otu kobo ha baara gị. Mana ndị a bụ ndị na-erite gị ihe n'aka, ị na-enye ha mgbe ọbụla ha na-etinye n'akpa ha, mana ha amaghị ka esi enye gị, ha amaghị ka esi enyeghachi. Mgbe ọbụla e nwere ajụrụ gị kedu ka ị mere, ịrahụkwara ụra ọfụma, ịwụkwana ahụ, ịbatakwala ọrụ, gịnị ka ị riri, gịnị ka ị na-achọ iri, ma na ọ bụ gị nwa bụ nke nwoke kpọrọ. Ha anaghị ewepụta ego ha ego ha na-apụta ebe nwoke nọ. Ha na-ahụta na imere nwoke ihe enweghị isi. Mana ụdị ụmụ nwaanyị ọ bụkwa ha bụ ndị nwoke bịakwutere sị na ihe gbasara ha masịrị ha. Kama ha ga-agwa nke nwoke a na ha achọghị. Ọtụtụ ụmụ agbọghọbịa bụ ndị nwere ndị ha na ha nọ na-akpa, ndị ha na-akpọrịrị dịka nwoke na nwaanyị si akpa. Kama ha ga-ama nwoke ahụ na ha enwere onye ha na-anọ, ma ọ bụ na ha alụọla di. Ọtụtụ n'ime ha bụkwa ndị lụrụ di. Kama ha ga-agwa nwoke ahụ na-abịakwute ha, ma ọ bụ nwoke ọbụla bịakwute ha na ha alụọla di, ma ọ bụ na ha enwere onye ha na-adị na mma, nwoke ọzọ ha na-adị na mma, ha agwaghị na o nweghị onye ọrụ. Ihe a nọ bụ ịnapụta gị ego. O nweghị ihe ọzọ ha bịara n'ime ndụ gị na-abụghị ime gị na ịnapụta gị ego. Ị na-eri gị, ọ gwụcha na sọsọ ihe dị ha mkpa. Mana ka o wekwa anya ụmụ agbọghọbịa, ka o wu niile anya ụmụ agbọghọbịa ndị na-eme ụdị ihe dị otu, ụmụ agbọghọbịa na-akpọ ụdị agwa dị otu. Ọ bụ nwoke ọbụla ka ị ga-eri ego laa na nkịtị. Ọtụtụ nwoke nwere obi ọjọọ, mana anaghị m ata ha. Nwoke ga-agbachara onwe ya mbọ, taa ahụhụ niile. Ịhụghị ụmụ nwoke na-arụ enweta ego, imere ha ebere, atacha ahụ niile abata. Gị nwa ama agbọghọbịa, ha agwa gị na ha chọrọ ka gị na ha dị na mma, kama ị ga-agwa ha na ị chọghị, ma ọ bụ na ị kwadebeghị ka gị na nwoke nwee ihe ọdịna mma, ma ọ bụ na ya lụọla dị, ma ọ na ọ bụ na o nwere onye nke gị na ya dị na mma, ị nabata ha. Si na mbọchị ahụ nabatara ha ka ị ga-ebido were ụzọ aghụghọ dị iche iche na-anapụtasị ya ego. Emechaa n'ikpeazụ, mgbe o kwuoro okwu ọlụlụ, ekụpụ maka na o nwere onye nke gị na ya dị na mma, ma ọ bụkwa na ya lụọla di. N'ihi nke a, ị gaghịkwa anabata alụmalụ ahụ ọ tụnyere gị ịlụ ya. Nwaanyị ọbụla na-akpọ agwa dị otu a abụghị ezigbo nwaanyị, maka na ụlọ azụ ọ ga-akwụ ụgwọ ya. O nwere ọtụtụ ụmụ nwoke ị ga-eme gị ime ha eme gị na ha elefu ya anya, onwe ihe ha ji ewe kpọrọ ego niile ha mefuru n'isi gị. Ha sị na ọ bụ ihe nwoke mefuru n'isi nwaanyị, na ego ọbụla eji mee ọyị na ọ bụ ego laa n'iyi. Mana ọ bụ nwoke niile ga-ahụta na ego ọbụla nwaanyị riri n'aka ha na ọ bụ ihe laa n'iyi. Ụfọdụ n'ime ha a ga-ahụta ya otu ahụ. Ha ga-agwa gị na ihe ahụ alaghị n'iyi, na ọwa aghụghọ ka onye ahụ ji wee soro ha, na ọ ga-akwụcha ha ụgwọ ahụ. Ịsịkwa na ịbụ nwa agbọghọ isi kara gị, ihe ọbụla ọ chọrọ ime ya emee. O nweghị arụ ọbụla nwoke kpara ma ọ bịakwute nwaanyị sị na ya chọrọ ka ya na-adị na mma. Ọ bụghị ihe ọjọọ, ọ bụghị arụ, a na-eme ya eme.
ma ị chọghị ya ma ị nwee mmasị ebe nwa okorobịa nọ ma ọ bịakwute gị, gwa ya hoo ha anọ na irigbu ya. Mgbe ọ tụgharịziri ka o megwara gị, mgbe ka ndị mmadụ ga-ahụ ya. Ọtụtụ ndị keka nke ụmụ nwaanyị ha na-ahụta ihe nwaanyị na-eme nwoke dịka ihe dị njọ, ha na-ahụta na ihe kwere nwoke a ka emewe ya ahụ. Mana nwoke tụgharịzie ka o megwara, nke a ka a ga-anụ agụbazie onye nwe ndụmọdụ dị iche iche. Ụfọdụ asị ya ị ga-ahapụ ego a, ego ole dị ihe a, nke a wee mee gịnị, wee na-ehi ụmụ agbọghọbịa dị otu ahụ aja n'ukwu ka ha na-eme ihe ha na-eme, ha na-echeta na Chineke dị. Nwoke chọrọ imegwara ọpụ okwu, mana mgbe ha ụmụ agbọghọbịa na-eme nke ha, ọ na-atọ ha ndị mmadụ ọtụtụ kịka nke ụmụ nwaanyị ibe ha na-ehi ha aja n'ukwu. Agwa dị otu adịghị mma. Ma ị chọghị nwoke, gwa ya hoo ha. Ị lụọla di, nwoke bịakwute gị, gwa ya hoo ha. Onwe onye gị na ya dị na mma bụ nwoke ọzọ bịakwute gị, gwa ya hoo ha. Gbuwara ya ahịa ka o wee mara na ị nọghị nkịtị, ka ọ chọrọ onye ọzọ. Ọ gaghị egbu gị ma ịgwa ya eziokwu. Ya bụrụkwarị ndị nke na-eme ịgwa ha eziokwu a na-abịagharị, kụpụ ihe ọ bụla ọ hụrụ mee, kụpụ anakwara ya ego, maka na mbọchị ị ga-akwụ ụgwọ ego ahụ ọ ga-ara gị ahụ. Nke a bụ eziokwu, nke a bụ ka ụzọ, nke a bụ ka ndụ mmadụ na si ede. Nke a bụ ihe gbasara nwoke na nwaanyị, otu a ka o si dị. Anatakwana ego ọ ga-ahụ ịkwụ, maọbụ ego ga-etinye gị na nsogbu. Gbanyere onwe gị ugwu, gị nwa agbọghọbịa, ọ ga-adịrị gị mma. Ngwanụ, otu aka ọha m n'ọnụ, ọ ga-adịrị gị mma na Eke na Orie na Afọ na Nkwọ. Ihe ọ bụla bụ ihe ọma anyị na-achọ, anyị ga-enweta ya, mana ka anyị nwee gịnị, ka anyị nwee ịhụnanya ebe mmadụ ibe anyị nọ. Rịọ Chineke ka ọ ga-enye anyị nke anyị, maka nke onye na-eche ya oge ọbụla. Ngwanụ, ka ọhịa dịwa ka enwe ama. Daalụnụ, ka emesịa.